ihe ho chere gba ase bai no ya la ihe woji Igbo ndị Igbo na-aga ọjị asị ma bịara Lagos gịnị bụ Lagos ndị Igbo anyị lechaa kpata anyị alarụ ụlọ jee lee ma gosi anyị esi Lagos ihe ọzọ anyị ga-enweta Ogun steeti anyị fụrụ Ogun steeti anyị achụ ogu ya makwa ndị anyị bịara na be makwa ndị ụgwọ anyị hapụ Ogun steeti anyị eruo gịnị Ondo ndị Igbo anyị nọ ebe ekpezi si dododo onye yi na nwanne ya na-ese ya na gịnị anyị hapụ Ondo steeti anyị eruo Benin asị m onye ọwụla onye Igbo ahụ na-anwụ ya eruo Benin ya eli Benin kwụrụ anyị hapụga Benin ọkwa Asaba ka anyị na-eru anyị ruo Asaba agịrịgba Igbo anyị ga na-Asaba maka onye ọwụla tara ahụ ma ọ bụ coronavirus ọ ya dịra bụrụ AIDS but Igbo anyị ga Asaba ka anyị hapụrụ Asaba anyị ruo Ọnịcha onye ruo na bịa ya nọ chi ya anyị nọkwa na be anyị echi ya anyị Anambra wụ Ọnịcha wa Anambra ihe anyị nata na Lagos anyị ga-egburi ya na Asambra ọ wụ eziokwu anyị hapụghị Anambra steeti anyị agawa Enugu ndị niile kpọrọ Igbo ụkwụ anyị ga-enọ n'Enugu hụ ka a na-akparị ka atụrụ Awụsa anyị esi Enugu gafee Ebonyi Igbo asị m onye bụkwara ibe ohi maka ọgwụdo ka anyị ji anyị hapụ Ebonyi ọkwa Abia steeti ka anyị na-aga anyị na-ekwusi ọbịara ga onye abịa gburu ihe ịbịa dakwala ya bọdụ gị bịa na be anyị si na abịa gbuo anyị mkpu ga-ada anyị eruo Imo steeti si onye na-emumegharị onye ahụ dị m onye anyị ga na-emumegharị bikọs onye na-arịa ọrịa agwụ ike imumegharị ọnwa ya ihe anyị ji ezu ndị ka anyị anụ a sị ndị lụrụ nwaanyị si na ha amụchala na-emekwe na touch and play maka touch and play dị gịnị ndị ike chọkwa n'elu alụ na-emekwa na test and see that the Lord is good. Ọjị ọganihu, ọjị udo, ọjị dị n'otu, n'aha Jizọs Kraịst. Amen. Anyị ama ihe a na-etukwa, a ga-etukwa gị ihe o. My brother.